Nke mbụ ga-abụ gịnị? Ka isi eke ekike. Ka ibidogodu ka isi eke ekike. Ịchọọ ka a na-asị na ịdị gbacha gbacha pụrụ iche, na ịdị elegant, ị ga-ebido na ihe ekike gị, ihe ị na-eyi n'ahụ gị. Ọ bụghịkwana iyi ihe dara oke ọnụ, ọ bụkwana ihe anyị na-ekwu okwu ya. Ọ bụghị na ị ga-aga kụka bank ma ọ kụka ụlọ akụ. These days, ugbu a onwe ndị na-eje ha jee ebe a na-ere efe, ha ebido na-ezu oshi maka ha chọọ iyi efe ndị agba ọhụrụ, maọbụ na ha chọọ ịdị ka ibe ya. Awụghịkwa ihe a na-ekwu na ị ga-aga zuo oshi maọbụ zuru ego maọbụ mee kidnapping ka iji nweta ego iji eke ekike. Ọ bụghị ike iyi ihe dị oke ọnụ ka anyị na-ekwu okwu, mana iyi ihe kwesịrị ekwesị mgbe niile. Iyi ihe kwesịrị ekwesị mgbe niile. Iyi efe kpuchiri gị ahụ. Efe gị ọ gaghị adị nwa mpempe, ọ gaghị adị nwa mpempe too much. Onwe ndị ga-ahụ ha yiri efe, ha chọọ ihulata were ihe n'ala, ihe dafunahara ha, ọ dịzie ka ebe a na-eme sinima, onye ọbụla elewezie. Mba, ọ bụghị nke ahụ. Ị ga-eyi efe, ịchọgodo iyi efe na-adịchaghị ogologo, nke ga-adị nwa decent, efe dị nnọọ, ị ga-asị efe a dị decent, ọ ihe ị ga-eyi. Isi gị, ịbụ nwoke ma ịbụ nwanyị, isi gị ga-ahụ na idowere ya ọfụma mgbe ọbụla. Onwe ndị bịa ha sị na ha na-eyi natural hair. Asịghịkwa m ga-eyile natural hair go. Ya bụ isi a na-emeghị relaxer maọbụ nke a na-ejighị artificial ihe a kwanye. Ọ bụrụ na ị chọrọ iyi uzu nke gị ordinary natural hair, ị ga-ahụ na ịbọrọ ya ọfụma, were mbọ bọọ ya ọfụma, isi ga-adị mma ile anya si n'isi ruo n'ọkpa. Ị ga-eyi efe, ị gaghị eyi efe dị tight too much.